n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke mbụ n'oge anyị ji ele anya oge afụfụ nke dị nwe anyị Jesu Kristi. Anyị na-ekene Chineke maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ, maka odudu odulu anyị na akwa anyị dị iche iche, wedubata anyị n'ụbọchị ọfụ na izu ụka ọfụ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị ahụ niile. Ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-agbazili anyị, ka o mekwazi ka njem lente n'ụwa nke anyị banyere ka ọ gaa na ntụziaka nke ya bụ Chineke. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ, ka anyị runata isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Eucharistia nwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ webebe. Ka anyị yọọ Chineke ji ike niile, biko mụbaa ike ezi omume nke ndị kwerenụ, mgbe Kristi onye nzọpụta anyị ga-abịa, ka anyị were obi na-anụ ọkụ na ezi ọrụ nabata ya, ka anyị bụ ndị idoro nsọ nweta ọnọdụ kwesịrị ekwesị n'aka nri Kristi na alaeze n'igwe. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Deuteronomy
Moses gwara ndị mmadụ ahụ sị, onye ụkọchukwu ga-anara gị abọ ahụ, were ya doba n'ihu ebe nchụaja Chineke gị. N'ihu Onyenwe anyị bụ Chineke gị, ị ga-ekwupụta ihe ndị a: nna m bụ nwa onye Eremia bụrụ onye ojemba. O jere Ijipt ịchọ ebe ọ ga-eze ndụ. Oge ahụ ọnụọgụgụ ha dị sọ ole ma ole, ma ebe ahụ ka ha nọrọ mụba ghọọ nnukwu obodo siri ike. Ma ndị Ijipt mesoro anyị omume ọjọọ. Ha ekweghị ka obi ruo anyị ala. Ha jiri aka ike sogide anyị ka ohu. Mana anyị bekuru Onyenwe anyị bụ Chineke nke nna anyị ha. Onyenwe anyị nụrụ olu anyị, hụkwa nsogbu anyị na ahụhụ na mmegbu a na-emegbu anyị. Onyenwe anyị gbatara aka ike ya, were menye ha oke ọma jijiji na ihe ịrịba ama na ihe dị egwu, bịa si n'Ijipt kpọpụta anyị. Ọ bụ ya dutere anyị ebe a, wee nye anyị ala nke a, ala mmiri ara na mmanụ jupụtara. Onyenwe anyị, ebe a nọ ugbu a ka m na-eweta mkpụrụ mbụ nke ala i nyere m. Ị ga-adọba ya n'ihu Onyenwe anyị bụ Chineke gị, bịakwa sekpuoro dị nwenụ bụ Chineke gị. Okwu nke osebro ụwa. Onyenwe anyị, biko nọnyere m na nsogbu m. Onye bi na nchedo nke onye kacha elu, bịakwa nọrọ n'ime udo nke onye ji ike niile na-asị, Onyenwe anyị, gị bụ ebe mgbaba m, ebe siri ike m, Chineke m, onye m tụkwasịrị obi. Ihe ọjọọ agaghị adakwasa gị, ọrịa ogbunigwe agaghị eru gị. Onye na ndị mmụọ ozi ya iwu ka ha chekwaba gị n'ụzọ niile. Ha ga-apara gị n'aka ka ị ghara ịkpọbi ụkwụ gị na nkume. Ị ga-azọkwasị ọdụm na ajụala ụkwụ. Ị ga-eji ụkwụ zọgbuo agụ okpo na agụ iyi. Aga m azọpụta ya n'ihi ịhụnanya o nwere n'ebe m nọ. Aga m echetakwa ya n'ihi na ọ maara aha m. Mgbe ọ kpọkuru m, aga m aza ya sị, anọnyere m gị. Aga m azọpụta ya n'ahụhụ, nyekwa ya otuto.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Akwụkwọ nsọ kwuru sị, okwu ahụ dị gị nso, ọ dị gị n'egbugbere ọnụ, ọ dịkwa gị n'ezi obi. Okwu ahụ bụ okwu nke okwukwe nke anyị na-ekwusa. N'ihi na ọ bụrụ na iji ọnụ gị kwupụta na Jesu bụ onye nwe anyị, ọ bụrụkwa na iji obi gị kwere na Chineke bilitere ya n'ọnwụ, a ga-azọpụta gị. Ibu okwukwe n'obi na-eduba n'ịgụnye mmadụ n'onye ezi omume. Ikwupụta ya n'ọnụ na-eduba na nzọpụta. Akwụkwọ nsọ kwuru sị, onye kwere na ya, ihere agaghị eme ya. Ọ pụtara na enweghịkwa ngụbọsị ọzọ dị n'etiti onye Juu na onye Grik. Ha dum nwere otu onye nwe anyị ahụ, onye jupụtara na amara maka ndị niile na-akpọku ya. Onye ọbụla kpọkuru aha nke onye nwe anyị, a ga-azọpụta ya. Okwu nke oseburu ụwa. Ọ bụghị so na nri ka mmadụ ji adị ndụ, kama ọ bụ site n'okwu ọbụla si n'ọnụ Chineke pụta. Onye nwe anyị nọnyelu nọ. Ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Luku dere. Ma ebe ọ bụ na Jesu jupụtara na mmụọ nsọ, o siri na Jọdan laghachi. Mmụọ nsọ wee duru ya baa n'ọzara. Ọ nọrọ 10 ụbọchị n'ọzara. Ekwensu bịara nwaa ya ọnwụnwa. N'oge ahụ, o buru ọnụ, erighị ihe ọbụla. Ma mgbe oge obubu ọnụ ahụ gasịrị, agụụ gụrụ ya. Ekwensu wee sị ya, ọ bụrụ na ị bụ nwa Chineke, tie iwu ka nkume a ghọọ ogbe achịcha. Jesu zara ya sị, e dere ya n'akwụkwọ nsọ sị, ọ bụghị naanị achịcha ka mmadụ ga-eri wee dị ndụ. Emesịa, ekwensu duru ya rigo n'ebe dị oke elu, were otu ntabi anya gosi ya alaeze niile n'ụwa, wee sị ya, aga m enye gị ike na akụ na ụba niile dị n'ụwa, bịakwanye gị ugwu eze dum n'ime ụwa, ma ọ bụrụ na ị kpọrọ m isi ala, bịakwa gbuere m ikpere ala, n'ihi na ọ bụ m ka e nyere ha n'aka. Onye ọ masịrị m enye m. Ya mere, ọ bụrụ na ị kpọrọ m isi ala, ụwa niile ga-abụ nke gị. Jesu wee zaa ya sị, e dere ya n'akwụkwọ nsọ sị, ọ bụ naanị onye nwe anyị Chineke ka ị ga-akpọrọ isi ala, ọ bụkwa naanị ya ka ị ga-efe. Emesịa, ekwensu duru Jesu gaa Jerusalem wee mee ka ọ rigoro n'ebe dị oke elu nke ụlọ nsọ Chineke.
Ekwensu sị ya, ọ bụrụ na ị bụ nwa Chineke, si n'elu ebe a wụda n'ala, n'ihi na edere ya n'akwụkwọ nsọ sị, ndị mmụọ ozi ya ka ọ ga-enye iwu ịghọta gị. Ọzọkwa, ha ga-ekuru gị n'elu ubu aka ha, ka ị ghara ịpịpịa ụkwụ gị na nkume. Ma Jesu zara ya sị, ekwuola ya n'akwụkwọ nsọ sị, anwala Onyenwe anyị bụ Chineke gị. Mgbe ekwensu nwasịrị Jesu n'ụzọ dị iche iche, onye tụrụ ya efe ka ọ chọọ ohere ọzọ ọ ga-eji nwa ya. Oziọma nke osebrowa. Onye jisi ike, onye gbakọta ya lụọ. Unu mana ihe anyị ji ekwu okwu a mgbe niile, ka nwanne onye ọbụla na-enyere ya aka. Aga m egburu gị ikpere, Chimo. Aga m egburu gị ikpere, chọrọ gị mma mma. Aga m egburu gị ikpere, Chimo. Aga m egburu gị ikpere, tụọrọ gị mma mma. O meworo m ya, o meworo m ya, ihe mmadụ apụghị imere m, ihe mmadụ apụghị imere m. O meworo gị ya, o meworo m ya, ihe mmadụ apụghị imere m, ihe mmadụ apụghị imere m, ihe nne m apụghị imere m, ihe nna m apụghị imere m, ihe ụmụ m apụghị imere m, ihe ọgọ m apụghị imere m, ihe ikwu m apụghị imere m. O meworo m ya, o meworo gị ya, ihe mmadụ apụghị imere m. O meworo, ihe mmadụ apụghị imere m. O meworo m ya. Amen. Tata bụ ụka nke mbụ n'oge Lent. Na Wednesday gara aga ka anyị mere Ash Wednesday. It is believed na every Catholic gburu ntụ. So ma ajụ kedu ndị gburu ntụ, kama ihe ma ajụ bụ kedu ndị gburu ntụ. Okay, gbu na spirit. I like one spirit nka. Okay. Yeah. Can believe na onye gburu ntụ bụ na ndị ọlụ jideli ejide. And can believe na enwero chaplain na hospital ahụ. Maka na ọ na-enwe chaplain gburu ntụ. Ma na school ahụ na enwere onye gburu ntụ, igburu ntụ. Spirit atekwa aka. Yeah. Yeah, because it was a random movement on Wednesday. I was almost in 4 places with 2 masses. I wasn't sure.
na o lutechala onye ọbụla. Ihe o ji wee dị nnukwu mkpa now igbu ntụ Ash Wednesday ka anyị ji abanye Lent nwa anyị na-eme first Sunday. Kedu ihe ndị a niile ji wee dịcha nnukwu mkpa? Igbu ntụ na-egosi anyị our nothingness, enwere onye anyị bụ, na anyị bụ mmadụ tata mana echi anyị abụrụ ntụ. Ọnya bụ ihe ọ na-egosi anyị, and ihe ọ na-egosikwazi anyị bụ na ike niile si n'aka Chineke abịa maka na ọnya mere anyị ihe anyị bụ, iji wee sọpụrụ ya, iji wee gosie we are sinners, that we are sinners. Ije n'akwụkwọ nsọ mgbe David melụ njọ, o juru eju, but I just want to use David as an instance. David emejọrọ Chukwu. Nathan wasị David nọ gị mere alụ n'ụwa. Gịnị ka David mere? David wee tie. Remember, David was a great king. David was very powerful. David had all the riches. In fact, the extent to Chineke gọziri David, the few wars o jelu, David conquered all. At a point in time, Chineke said, David, I don't even want you to go to the war front. Stay at home while the war will be going on. I'll be fighting for you. He was such a powerful man. Now, say, no jiaka, bare hand, tibuago, through the power of God. Mano zubo chọpụta na ya mejọ Chineke. Gịnị ka o mere? Ọchịrị gold ya niile as a king, megịnị wụsa n'ala. Ọchịrị nnukwu akwa. Ihe a bụ eze, nnukwu eze. Ọ bụrụ Igbo autonomous community. Na eze, na-achị Judea, Jerusalem, all over the place. Ọchịrị ngwongwo niile eme gịnị wụsa n'ala. Weje yili akpa ajị. Ọkwụrụ m mgbe rice bụ rice. Mgbe rice bụ rice. Akpa ajị ka eji etinye rice. Ọ bụrụ na icheta mgbe ahụ, ọ bụrụ na ị na-eje ebutere ma mono rice, iburu rice ahụ tinye n'onu ebe a. Just a little distance from the house to ebe ọbụla edobere ya to the house. Idobesi ya ọkụ a na-eme gịnị? A na-akọ gị n'onu, because it's a sackcloth. David wee yile akwa ọkọ tụkwasị n'arụ ya. And ọ bụrụ sọ na o yi akwa na-akọ ya ọkọ n'arụ, kedu ihe ọzọ o mere? O welu ntụ nụnwa anyị na-ekwu okwu eme gịnị? Wụkwasa n'isi ya. Wesi Chineke, onye ka m bụ? I am useless before you. I am nothing before you. I surrender my powers to your power. Onya ka Chineke nechala anya, welu tọrapịa, welu gbaghalịa. Onya mere ụka ji emie as a sign of seeking for God's forgiveness. Amara mo make go sense keta. As a sign of seeking for God's forgiveness, because the Indian you won't chat and by the ordinary time of the year, Simono, relax. Before I be Lent, ebidomi anoge when eku na anya na choose up anyoku na Lent, and na izo banye na gia ge megene you change, and give a change you go. And actually believe na enwere etala no ka on Wednesday. Actually believe ya actually mejo nka maka nju nka ahụ ihe ga-emebi. So can presume one can they want to do talano na Wednesday. Because in that need nebo external signs. External signs. I need you go see Chukwu. We surrender to you. We surrender to you. And no nyabu ihe goslani hogo nkembo. E goslani na Lenten journey. Every journey is not easy. Israel jeli ije telu nnukwu aka. Asani na mgbe ha na-eje na bụ ije. Na ngwelu mgbe lutelu, they went into captivity. Mana mgbe ha banye na captivity ahụ, that they beckoned on God to save them.
ha wetasịa afọ niile ahụ, Chineke wee weta ha na promised land. Etu a ka ọ dị ije Lent n'ụwa. It is not going to be easy. It will be difficult. Ọ bụ na ije Lent gị dịrị gị easy, ịma na ọ bụrụ Lent ka ị na-eme. It has to be difficult. There should be lots of sacrifices here and there to make the difference in Lent. Ewegosi anyị na mgbe ọ bụ na mmadụ na-achọ ime ihe ọma, mgbe akọ nwa ji aka nkụ, temptation. Ị ga-ama ọ bụ onwe ndị na-eli nri ihe dị ka ebe 10 o'clock nri ụtụtụ, 10 o'clock, 11 o'clock, even mgbe ụfọdụ chefuo na iliro nri ụtụ ọ na-akụ 12. Mana etu ekwu na a ga-ebu ọnụ na Wednesday, gịnị ga-eme? By 6 in the morning, agụụ niile nọ n'ụwa abịago. Hunger. Ị na-struggles, ị na-emezi, if that you are putting extra effort to survive ihe na-eme on daily basis. Why? Because when you want to do good, the devil comes where it is important to you. Ana m inene n'ihe ọgụ n'oziọma gụrụ anyị, asị anyị kedu mgbe Ekwensu bịakwute Jesu? Ekwensu gbakwute ya mgbe o bugolo ọnụ 40 days and 40 nights. Agụụ jie. Ime ebe Ekwensu ga-egwudo gị? Ekwensu ga-egwudo gị ebe ahụ akpịrị gị dị na ya. Ebe ahụ akpịrị gị dị na ya, ebe ahụ ka Ekwensu ga-abịa kere etu a. That's the devil. And that's why the Bible said that we have to stand up to the devil strong in faith. Because the devil is prowling around. Mgbe ụfọdụ, enwere ike, ordinarily, ị nwere ike nọ n'ebe ị na-ene TV, ma ọ na-eme ihe ndị ọzọ, ma ọ na-apị phone. 8 o'clock, 9 o'clock, 10 o'clock, 11 o'clock, even sometimes 12 o'clock. Ozugbo ị ga-abata n'ụka, gịnị ga-eme? Ụlọ abịa. Mana ị nọdụ be gị, maka Ekwensu ekwe ka ịnụ okwu Chineke. Omekwe ọmachị ya maka ịnụ ya. Gịnị ese? So mgbe ka ị ga-afụ ịnọra n'ụlọ ụka ozugbo, ọ sị agwara na a na-agụ egwu, gịnị ga na-eme? Ụlọ a na-atụ gị. Because the devil wouldn't even want you to listen even to the song. And in the way, also got a belly ordinarily in a lot of 11 o'clock. You move that chaplet, keep at 8. Osmos being a man fan and one among second and Maria before Nelun and cause you see a benditor. Move for the chaplet, I have Megan at Dapoganaka. Or Dapoganaka, Chiliqua video, quite a dear. You will can only be in a awful chaplet 1 hour with better be here. You begin again a bed, the more no zero chahe, La Rosia 3 o'clock in Nabu. I know him that in the Kaiga, because in the Oku, I get Kule Kwensu Nizua. Bo, get behind me, Satan. Now you open Ibu no big, maybe headed ma. If you want to Ekwensu na abia na yake etinye sword, gịnị ka ị ga-eme? Say, get behind me, Satan. Ọ bụrụ na chaplet ahụ, no tegi pedobe chaplet. Iwe si na n'izu a na ị ga-eme chaplet ahụ, Ekwensu bịa ebe na ana. Gịnị ka ị ga-eme? Kwụrụ ọtọ. Anọzi na ana ahụ, because you have to do something. The only way to attack the devil is to do what? To do something. Ekwensu bịa ị na-ekiri ekiri, ọbịa ị na-ekiri ekiri, gịnị ga-eme? O buru gị o kechacha gị osi n'elu megene tutu gị. Mana ọ bụrụ na Ekwensu bịa, there must be some proactive thing ị ga-eme. Onye mere Ekwensu bịa ọsị Jesu na ihe ụwa niile na n'ọmụ nwe na ịkpọrọ alụ m isi ana eme ngene enye gị ya. Jesu sị ya, ya da nwa Chukwu ya ọnwụnwa. And Christ responded immediately to every temptation. Tell you can know just obey clue. All one in order to keep Bella Ola Hobia.
gịnị ka ị ga-eme? Kwụrụ ọtọ. By the time ị ga-agachabeghị niile, ịgbago palọ gị gbadata, ịgbago palọ gị gbadata, kama ụlọ abụrụzie gị ebe ị na-ekpe ebela tụọ onwe gị n'ala. By the time ị ga-agacha palọ gị round, gacha palọ gị round, ụlọ ahụ ka ga-atụ gị. A na-ekpecha chaplet ahụ. Ikpecha ya, you will see how happy you are because you fulfilled part of your obligations for Lent. It is a season of prayers, a season of fasting, and a season of almsgiving. The devil is prowling. Ekwensu nia. And ekwensu adezu ike. The devil never rests. I laid that emphasis. Na the last sentence. N'oziọma matata. Asị na mgbe Jesu melichara ekwensu megịnị? Achọrọ m ịnụ ya ka mmalụ ebe unu nọdụbelie. Mgbe Jesu melichara ekwensu, kedu ihe ekwensu mee? Ekwensu rapịa for the moment. Rapịa for the moment. Megịnị? Nachiata. Maka ọ na-ezu ike. Etu akọ even na ndụ anyị, ị nwere ike ịnọdụ, ị na-eme na-ekpe ekpere, na-agba mbọ niile ị ga-agba n'ụka. Mbọsị ekwensu ga-echeta gị. Enweghị ihe ọma emefọ gị n'ụwa. Ọsị ogbulu ọnwụ, ọya, confusion. Onye nke a jee anaghị ege. Ịnọkọta ijụba kụzie onwe gị, enwere ihe imere iche. When the devil comes calling, stand to your faith. Anyị na-aga n'ekwasị, zọgbuo ekwensu n'ụkwụ, kpegbuo ya n'ekpere, ekwensu na-agagharị, ma ike Chukwu emerigo. We have to stand up. The temptations is all over the place. And mgbe ụfọdụ, the devil can use even only trust to speak confusion into your mind. It will go, my mom, when was in Kolaka, Catholic first class. All not Catholic here. And all through me, Ujen Roka backyard. Ujen Purepele backyard. So I my Boja Chara chapel. Bechara Rosary. Believe one na Salugoko. Nokata, Oya. Suneno at a point. Ojesel no, a Messianka. Mecha another one no Zobia. Imagi had a member, don't we call a bihemelogi. Get the hair biagisi. Then will London make your where? If you and I tell every person, yesterday, come out on the phone or say, Father, Nihana Yakatania believes in Obara can say, and away and I non can I. Because a man me and I back and onion that almost 80 something. Moto nyagide godi moto nyagide moto enwe ba be nyalu moto every day moto ha na begene ana eje mechanic ịlụcha ya plug exhaust agbapu ị na-agwa onwe gị na exhaust ha na-enwekwa ebe ịkụrụ ya exhaust agbapugo maka na exhaust emego gịnị ike agwụba gị enetu akọdị n'ihe ọbụla nwaanyị a welu ofu enyi nwaanyị wesịa na enwere ebe a na-ekpe ekpele n'ijere ebe ahụ na broda na-ekpe n'okpere ozugbo kpepụta wahala niile nọ gị n'isi ma nke na-eju na be gị anyị maka sometimes onye gị na ya onye trust rinne the devil can use his or her mouth and not the scriptural. I will get back to the story but can you know the scriptural background of it. Mgbe Peter mgbe Jesu na-ajụ onye ka ndị mmadụ na-asị na ya bụ kedu onye zatara ya? Peter. Ndị ọzọ na-asị Elijah. Ndị na-asị Peter sị ya, you are the Christ, the Son of the living God. Now gịnị bụ Christ?
Christ is the Savior. That's the meaning. Echilechi n'oge nwa bụ onye ahụ bịara ịzọpụta ụwa niile. Jesu wee sị, it is not flesh and blood that revealed this to you, but gịnị? My Father in heaven. Na ọ bụrụ anụ arụ mmadụ kọwalụ gị ihe ikwu, maka na gị nwee ịchọpụta na ọmụ bịara ịzọpụta ụwa na ọ bụrụ onye echiche mmadụ ka o si pụta nọ n'echiche Chineke. Ozugbo Jesu na-asị na ya na-akwadozi ije taa afụ n'obe ije mezi ihe ahụ Kraịst ahụ ga-eme. Kedu onye gwara ya okwu? Peter Nachiata. That was when the devil came. Devil can use even the most trusted human being around you to destroy you. Peter Nachiata, see, don't try it, don't go. Just on there, Aneto. Sir, Peter, if I brought in a queen, see me poor. No problem de ku. Etu aka ndema si jebe na nke brother nwana to fu backyard. Eduru hia jebe. Coincidentally mkpọ na phone. Kama ka o mere. Osem nya jebele ebe nwana nse ebe dị ha somewhere na Ọnịcha. Nse ebe dị ha osem Port Street ahụ. Nse ebe ka ijeli megene na maazị ihe na-eme ha niile na sa nwụkwa m. Nsị a iwe jeze na ebe na enwe ebe ha si ya na a na-ekpezi ekpele problem niile nọ n'ụwa agwụ. Nsị a problem gị. Nsị a na mbọsị problem gị ga-agwụ ụbọsị ịba n'ime ini. Ịbara n'ime a na problem ga-agwụ ndị be ga-continue problem na-aga. Ọkpọ ebe ahụ njebe ebe ahụ. Nsi because na mgbe eji ekwu a na-eme gịnị a na-eteka before ịghọrọ ihe na-eme na ha kpọrọ ya pụọ nje na street ahụ je paaki ya moto chele mkpọ ya na nsị apụta ọpụta nsị esi na gịnị ka ịbịa ebe ime kwube na ihe nwa na akarịa na m nene ya na-ejekọtago n'ọgwụ ihe niile ha na-adụ ya n'ahụ na nsị abịa ka m gwa gị ihe onye a ga-agwa gị bịa ka m gwa gị exactly ihe onye na-aba ga-agwa gị. Nsị number 1 na ọ ga-agwa gị na mmadụ na-eme gị ya ana ọ gwara gị agwọ sị gị na enwere ihe dobe na be gị ana ha ga-abịa ekpele ezinụlọ ka ha bịazie ka e wee wepụ ha gịnị ka ọ ga-eji wee bịa ekpele ezinụlọ ka ego wee gbagota maka ọ nọrọ ebe ahụ kpee ya nke Jesu na-ekpe bụ Jesu na-ekpe sị gwe ya pụọ mana ndị nke a ga-abịa ọlụ ezinụlọ ana ihe ọ ga-eji wee bịa ọlụ ezinụlọ bụ ka e wee gwa gị ka i wee weta ijiji anya kpọrọ wee weta mgbe a gwacha gị ihe dị impossible then i wee weta ezigbo ego wee melụ gị fasting melụ gị ihe niile sị ya so na nke a bụ number 1 na mmadụ melie ka ha wee bịa be gị. Nsị number 2 that they will try to assess the capacity of your children maka ha na-ego gị anya ma na eji agbagotago n'ime ejidesizie gị ike so enene ka amalụ ka ụmụ gị dị ọ bụ ha na ụmụ gị na nwere na ha jisie gị ike then man a ga-abịa ọrụ ezinụlọ ahụ by fire by force. Nsị then number 3 n'ime katazie gwa na ị nwere fada na be gị ịma na ọ ga-agwa gị na fada a ga-abụ Satan maka ọ ga-egbochi ihe a mana gị by court ọ fada. My mom sị m okay nsị a nnọkwa because ịma gị enwere ike ịdọpụta ya taata onye jezi ụbọchị ọzọ ma agwa gị tọ kama na ịrapụrụ ya ejebe nnọkwa chelie ọ nọ ekpegide ya meche ebe oluo tọn ya ọbanye ya na onye akwụbe kwucha nnọdụ. I spent almost 2-3 hours nsị ọkwa ifuru ha aga m afụ isi nọ chegide mgbe o ji pụta na-enye anya n'anya ọ bịa ebe m nọ mụba mụ nsị a gị na-atọzi gị gị mee ọ sị m na anọkwa ihe a niile m kwuru ka ọ gwara ya nsị a gwazi baba moto ka anyị nabazia na ya emerigonu ndị a ngwa bịa ka anyị naba maka ihe nji ekwu bụ penny afọ agaghị m akpọ onye ọbụla na fon mmadụ enye gị 1 naira iji eme anything. In fact from now ọ bụgodị nọ 50,000 ka a na-enye gị na ya akọt ya to 20 ka adịshọn ị nwere surplus
is a time of temptation, and the devil never stops. Ka anyị jisie n'ike, ka anyị menụ Lent n'ụwa ọfụma. Like I said, Lent abụrụ oge iji appoint fault onye ọzọ. Also, go no Father Cosmas bụ your fault n'ụwa. No bụ problem gị, hapụ Father Cosmas. Also, abụrụ go no Dr. Nna bụ your problem, rapụ Dr. Nna. Ime ihe Jesu chọrọ, nekwasị onwe gị anya. Rapụ onye ọbụla, rapụ di gị, rapụ nwunye gị, jugodo onwe gị mụnwa. Kedu my relationship with God? Kedu my relationship with others? It's a time of meditation of the self. It is not a time of looking for who is faulty. It's not a time of looking for onye na-eme gị ihe ọjọọ. Negodo onwe gị anya as a person. Mgbe ị nechala onwe gị anya, mụnwa n'onwe m anya, anyị niile n'onwe anyị anya, enwere ego m ibie ihe ọjọọ ọzọ? Enwezi. Maka na mgbe m gwara onwe m eziokwu of who I am, nke nwa gwa onwe gị eziokwu of who you are, kedu onye ga-eme ibie ihe ọjọọ? Ụmụnne m na Kristi, this is the first Sunday of Lent. Ka anyị take off ọfụma, ka Chineke gọzie anyị na njem ọnụ site na Kristi Onyenwe anyị. Ekwe m n'otu Chineke. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si na ezi Chukwu. Amụrụ ya amụ eme ihe eme. Ya na Nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata were arụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nri. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke efula anyị n'anya, anyị ewelugo ebumnobi anyị na-achọ igosipụta gị, ọkacha ebumnobi niile nke anyị zubere n'izu ụka nke mbụ nke Lent n'ụwa. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị.
hunatazie isi a na runye Chineke ebumnobi ndị ọzọ. Bunie Yahwehnu, bunia Yahwehnu, Chineke kachasị mmadụ niile enu, onye kere ụwa kacha mmadụ niile enu. Chineke efula anyị n'anya, anyị eburugo ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị, ezinụlọ anyị na atụmatụ anyị niile gosipụta gị n'ụzọ pụrụ iche. Anyị azọbanyego ụkwụ na first Sunday of Lent. Anyị na-ayọ ka imenụ ka Lent n'ụwa mịara anyị mmemme, ka ọ bụrụkwazi ụzọ okwukwe anyị ga-esiwe na-abawanye. Ayọrọ nke a ma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi Onyenwe anyị.
nna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Chineke ji ike niile, anyị na-arịọ gị ka ime ka anyị kwesị ịwụnyere gị onyinye ndị a anyị ji eme emume nke mbido oge dị nsọ nke ncheta ahụ Kristi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Welite n'obi elu. Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-asọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, n'ihi na ọ bụ gị nwa tiri ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha were na-akwado afọ ọbụla maka emume nke Paska. Ọ bụ site n'itinye obi anyị n'ebere na ọrụ nke ịhụnanya na site n'isonye ugboro ugboro n'emume niile nke nzukọ ji edo anyị nsọ ka anyị ji ejupụta na grasia nke ụmụ nke Chukwu. N'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nsọ, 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 Osebuwa, Chineke n'ime ya, ebube gị jupụtara n'eluigwe na nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site rukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ụnụ niile, nke a bụ arụ m ka a ga-eduru nye maka ụzọ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunyenụ gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Ka anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, merụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wega n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu
na ndị apọstụl na ndị nsọ gị na ndị mere uche gị na wee keta ndụ ebebe ka anyị sorokwanụ ha na-eto gị na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa atọ ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị osebụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. ụmụnne m na Kristi, nenu nwa atụrụ nke Chukwu, nenu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụrụ ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
When I survey the wars cross on with thy praise of glory thine, my riches again I count but loss and pour content on all my pride. Forbid it, Lord, that I should boast, save in the death of Christ my God, or thy vain things that charm me most, I sacrifice them to his blood. See from his head, his hands, his knees, sorrow and blood flow mingled down the nave, such love and sorrow meet on torn compass, so rich our crown. Weather or rain of nature mind, that we're offering find to small love soul, amazing soul divine, demands my soul, my life, my all. God of mercy and
Ka anyị ya ayịyọ. Onye nwe anyị, ijirila achịcha nke n'igwe gbaa anyị ume, biko nye anyị okwukwe dị ndụ, nchekwube eji aga n'ihu na ịhụnanya siri ike, ka anyị wee mụta inwe agụụ maka onye ahụ bụ ezigbo achịcha dị ndụ, anyị were bisie ike n'okwu niile si n'ọnụ gị pụta. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otodri Jesu. I the so scanty today. The spring weather. Because second collection. Ihe niile bụ mkpa ị na-emetụ na m, ọ na-emetụ na m, ọ na-emetụ na m. Ihe niile bụ mkpa ị na-emetụ na ha niile na-emetụ na n'obi. Ihe niile bụ mkpa ị na-emetụ ya, ọ na-emetụ ya, ọ na-emetụ na m. Ihe niile bụ mkpa ị na-emetụ, ha niile na-emetụ na n'obi. Ihe niile bụ mkpa ị na-emetụ na m, ha na-emetụ na m, ha na-emetụ na m. Ihe niile bụ mkpa ị na-emetụ, ha niile na-emetụ na n'obi. Otodri Jesu. Here are parish announcements. Next week, the second collection will be for the religious education program. We count on your generosity. The African community of St. Fortunata invites you to a spiritual pilgrimage to the National Shrine of Divine Mercy in Stockbridge, Massachusetts, on Sunday, April 27th. Cost $55 for adults per person, $35 for children. For reservations and more information, see the bulletin. Mass and Stations of the Cross every Friday during the Lenten season after the 8 a.m. and 7 p.m. Masses, bilingual. We invite you to participate in our Lenten retreat on March 22nd from 1 p.m. to 4 p.m. The theme is Walking with Jesus. The guest speaker, Father Michael Oka. For more information, see the bulletin. The youth group of St. Fortunata Church invites everyone to come to our movie night on Saturday, March 29, after the 9:30 p.m. Mass in the church basement. We are presenting the 10 Commandments, a 1956 religious drama film. Free popcorn, chips, juice, and water for movie snacks will be served. I like that part. The Lenten fasting and abstinence regulations can be found in the back of the bulletin. Please take one. Lenten almsgiving brings blessings. Please pick up a Lenten folder at the entrance of the church for your Lenten monetary sacrifice. They should be returned at the end of Lent. Please be sure to read Father Jose's letter in the bulletin. Otodri Jesu. Ndị nna taa second Sunday of the month, so a day for your special blessings. Ndị bụ nna, ndị bụ nna, ndị bụ nna nwere ọrụ ha.
enyemaka anyị dị n'afa dị nwenụ osebruwa n'ụlọ anyị ya anyị osebruwa nọnyela ọnụ Chineke onye fụrụ anyị n'anya anyị abịakwa n'ọzọ n'iru gị ọkacha n'oge nnukwu emume n'ụwa nke Lent imela anyị ndị nna imela anyị ite nke ezinụlọ gị ndị nchekwaba ndị ga na-agbazi ndị ga na-edu eze nke bụ anyị na-ekele gị maka ọrụ n'ụwa nke inyere anyị na-ayọ ka ịnọnyela anyị ka anyị nwee ike ịlụ ọrụ n'ụwa ọfụma n'oge Lent n'ụwa gọzie ọpụpụ anyị gọzie mbata anyị mee ka mbọ niile nke anyị ga-agba na Lent n'ụwa wetara anyị ezinụlọ anyị mbuli elu wetara ha agam n'iru ndị nọkwa nna ya wetara ha ọgwụgwọ nsọ ndị nwekwa n'ọtụtụ ebumnobi ndị ọzọ nke ha na-ayọ n'iru gị ka gị bụ Chineke site na ebumọnụ na ekpere na njem niile nke Lent n'ụwa mezuola ihe ndị a niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị ka Chukwu jike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Otodri Jesu. Our general meeting. Our general meeting. So after the Mass, we all quickly go down to the basement for our general meeting. Are there any birthdays? May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Happy birthday. enyemaka anyị dị n'afa dị nwenụ Onye kere n'igwe na osebruwa n'ụlọ anyị ya anyị ka mkpakwa anyị ruo gị ntị. osebruwa nọnyela ọnụ Na ya kwara mmụọ gị. Chineke onye fụrụ anyị n'anya anyị na-ekene gị n'isi nwodibo gị nwanyị onye pụtara n'iru ụmụnne ya iji wee kene gị n'ụzọ pụrụ iche maka ndụ nke inyere ya maka ezinụlọ nke inyere ya maka agamniru nke inyere ya ọbụnadị afụfụ nke inyere ya o kwenyegasịrị na ihe ndị a niile bụ ihe iji amụchi ya ihe iji eme ka o nwee ike gbasie ike n'ụwa n'ụwa ka okwukwe wee sie ike n'ebe ị nọ ebe ọ pụtara igosipụta n'ezie na gị bụ Chineke dị ya mma n'iru ụmụnne niile ị gwara anyị n'akwụkwọ nsọ si na onye ọbụla kwupụta gị n'ụwa n'ụwa na ị ga-ekwupụta ya n'iru nke Nna gị nọ n'eluigwe anyị na-ayọzi ka ikwupụtabe nwa odibo gị n'ụzọ pụrụ iche ka ị gọzibie ezinụlọ ya ka ị gọzibe ezigbo ebumnobi ya niile anyị na-ayọ ka afọ nke obigolo ebi bụrụ ihe ọchị nyere ihe ọma nke ka ga na-abịa abịa ka bido ugbu a gaba ka ezinụlọ ya achawapụta ka ụmụntakịrị achawapụta ka nzube niile bụrụ ihe gị bụ Chineke ga-emezu n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị gị. Otodri Jesu. Are there any anniversaries? Any anniversaries?
Uh-oh. The Brosolo, blessings you of again. the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Happy anniversary Anniversary to you. Happy anniversary to you. Happy anniversary. Happy anniversary to you. Mgbe mfo Solomon yi suit ka mma na-enwe ihe and then na-eme na oyi suit nwunye yikwuo ga onye na-abịa ịgba akwụkwọ ife ọ na ọwa ọkọna so abụrụ ya onye na-emekwa anniversary 19 years abụrụ 19 days ọkwa ya so ama m na enwere ihe dịgasị n'azụ na a ga-eji wee kwado the 19 years okay ọ ka m na-ekwu ọkwa akụrụ na ọkwa edemaka anyị dị n'afọ dị nwanụ Onye kere n'igwe na ala. osebruwa n'ụlọ anyị anyị Mkpakpa anyị ruo gị ntị. osebruwa nọnyere ụnụ Na ha ekwere m. chineke onye fly n'anya ọ bụ gị kere ụwa na ihe niile dị n'ime ya ọ bụ gị nwasị jikwazụ okwu ọnụ gị sị na ọ dịghị mma na nwoke ga-ebi naanị ya na ị ga-enyere onye enyemaka ọ bụ site n'usoro okwu ọnụ gị nụwa ka isi ekewapụta mmadụ o wee bụrụ mmasị gị na ị ga-ejikọ ezinụlọ ọnụ n'ụzọ pụrụ iche ka ha wee bụrụ ngwa ọrụ ka ị ga-eji wee na-abawanye n'ụwa anụnwa ka ha bụrụkwazị ngwa ọrụ nke okwukwe na ịfụnanya anyị nwere n'ebe nọ ga-esi wee na-abawanye ebe ọ bụ na ọ bụ gị bụ Chineke jikọrọ ha ọnụ anyị na-ewerekwa ha na-etinye n'ọba aka gị na-ewere ezinụlọ ha ụmụntakịrị ha aka ọlụ ha ọpụpụ ha niile mbata ha niile na-etinye n'aka gị anyị ma na onye gọziri bụ onye agọziri agọzi anyị wee na-asị ka ngọzi gị rukwasa ha ka ebele gị rukwasa ha ka ịfụnanya gị rukwasa ha ka o rukwasakwazi ụmụntakịrị ha ka ezinụlọ ha na-achawapụta mgbe niile dịka o si bụrụ mmasị gị bụ Chineke n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Your marriage has been a blessing. Your children surround your table. You will see your children's children. So says the word of God. Your marriage has been a blessing. Your children surround your table. You will see your children's children. So says the word of God. You will see your children's children. So says the word of God. Otodri Jesu. Brosolo na Sister Anne. For Kobriheme skip this announcement. So we wait for you. We're giving you a little rent check. And what was in water? I didn't receive any message. Okay, Osina, onye ọbụla gbada basement after. Otodi Jesu. Onwe anybody worshiping with us for the first time? Father, baby. Yeah, microphone.